Aye, we'll go take one in. I have been. Check on your letter. I'm much you haven't teach you. Okay. No, thank you, man. Oye, no, digo, te vuelvo Sí. Seo. Chibige. Dagal ma fam. Sari, ebe chala mana. Milk here, boozy. Okay. Attacking I don't call what we do. Attacking a budget to you. Attacking a budget to you. Yeah, I come. Yeah, come. Mba. Check no, me obodo ebe no. Island. Na kia esi anya ya bata na obi ko na-enyere ya aka na island ko sorokwa mmiri be nna ya na mmiri ikwu nne ya ka na abụ ka ba tọba ụtọ ka wetewele iwe ma ofu aji iwe tinye Você me reclama. Não, como não tem notícia? Já, sim. Você me reclama. Como? Não vou ter que mamar. Não, eu tipo de. Ah, não, como é?
nwa dewezielu Ojo na mama. Onye ego unu ngwa wezelu m weta akwa ọkụ ị na-ezere bụ ndị ichie ezumezu ndị ichie iwu TPN A na-eze nwa bụ ndị ichie iwu. ngwa weta ọzọ weta akwa ngwa jee na chi tiwe na-eme ka o metụta ike nke ya itinye nwa ọbụla ngwa weta mmiri dos kukenya na n'ime igwe dos kụwa ya tinyezie ya weta ọzọ ngwa tipịa na ezumezu ọfọ weta ọzọ ọfọ ọya welite nzu ụka bịa n'ilo ka echi anyị na-ezere iwe na mkpume ya ee mkpume ahụ ka ya kwụ ọya weta agwụ ọ ga-ezere agwụ iwe ngwa weta ọra mmụọ ezumezu ị na-ezere iwe ise eso na ọ gazigo ọzọ igbu ezi anụ owu ụtọ nke ka eji weta na ọ dịzi ara ka a na-eme